Dalo no umunnem no umunam Nigeria tata bu 60th Independence Day. Afambo olu Ebube Nwagbo. Abum onye Nollywood and memi phone Inanya ofume ya monye mbo. Saba mebe aka nkolo no maka akụkọ nwere onwe m n'ihe gbasara Nollywood. Oge mbido cha Nollywood ofo. Ọ na-afịa arụ before mmadụ asị oke na ha ihe na-eme na amasị ha maka na ha che na ihe anyị na-eme nwere isi na anyị na-egwu egwu mana ọ bụrụ otu aka ọ dị kịta ụwa niile amara gị ihe Nollywood bụ anyị na-eje sinima na-ekiri Nollywood na-eje n'ụzọ a na-asị nekwa nwa na-eme fim ụwa niile na-achọ na ihe anyị na-eme na-amasị ha mana ọ bụrụ otu aka ọ dịbu na mbụ oge anyị bido chọfụ ma nne na nna ama nchọ ka ụmụ ha nọdụ na Nollywood ma ndị agbata obi onye ọbụla onye fụgo ọ dị ha ka onye a na-eme mmeri maka na ọ na-eme Nollywood mana ọ bụrụ otu a ka ọ dịzi kịta onye ọbụla ụwa niile mana Nigeria ma mba ofesi onye ọbụla ma na-enwe ife bụ Nollywood so nke a bụ akụkọ nwere onwe m ana ọ na-amasị m na-atọ m obi na-atọ m n'ụwa niile na like ihe anyị na-eme akwadogokwa Nollywood ọ ya adịkwa ma karịa otu ọ dị kịta n'ihe maka na ya mara na ọ ya dị otu a mana ọ dịgonu so nke a bụ akụkọ nwere onwe m